Akwụkwọ Rut, isi nke atọ. Naomi nne ya wee sị ya, Nwa m, agaghị m enye gị ezumike, ka i wee nwee ihe ịga nke ọma, ọ bụghị Boaz, onye ikwu anyị, onye gị na ụmụ agbọghọ ya nọ? Lee, ọ na-eche nche ruo abalị n'ọzara. Sachaa uwe gị, tee onwe gị mmanụ, yikwasị onwe gị uwe, gbadaa n'ala dị larịị, ka nwoke ahụ ghara ịma n'aka gị ruo mgbe ọ hapụrụ iri nri na ịṅụ ihe ọṅụṅụ. Mgbe ọ rahụ ụra, mara ebe o dinara, gaa leta ebe ụkwụ ya dị, dinaa ala, ọ ga-agwakwa gị ihe ị ga-eme. Ọ zara ya, sị, Ihe niile ị rịọrọ m, m ga-eme ya. O wee gbadaa n'elu ihe ndina wee mee ihe niile nne ya nyere ya n'iwu. Mgbe Boaz risịrị nri ma ṅụọ ihe ọṅụṅụ, obi ya wee dị ya ụtọ. Ọ gara dinaa ala n'ala opiopio ahụ. Ọ bịara nwayọọ wee bịaruo ya nso, dinaa ala. N'etiti abalị, nwoke ahụ nọ n'ụjọ wee jide ụlọ ahụ. Lee, otu nwaanyị dina n'ụkwụ ya. O wee sị, Onye ka ị bụ? Ọ zara, sị, Abụ m Rut, nwanne gị nwaanyị. Ya mere, gbatịa nku uwe mwụda gị n'aka gị, n'ihi na ị bụ onye ikwu nwaanyị. O wee sị ya, Onyenwe anyị, onye a gọziri agọzi, ada m, i gosiwo ezi ihe karịa na mbụ, n'ihi na i soroghị ndị ọzọ, ma ha bụ ndị ogbenye ma ha bụ ndị ọgaranya. Ugbu a, ada m, atụla egwu na m ga-emere gị ihe ọ bụla ị chọrọ, n'ihi na obodo niile nke ndị m maara na ị bụ nwaanyị ezi omume. Ọ bụ eziokwu na abụ m onye ikwu gị, mana e nwere onye ikwu dị nso karịa. Ọ ga-anọ ruo abalị. Mgbe chi bọrọ, ọ bụrụ na ọ ga-eme gị onye ikwu, ọ dị mma, ka o mee onye ikwu. Ma ọ bụrụ na ọ gaghị eme onye ikwu, mgbe ahụ m ga-eme ka onye ikwu dị ka ọ dị Jehova mma. Rahụ ụra ruo ụtụtụ. O wee dinaa n'ụkwụ ya ruo ụtụtụ, wee bilie tupu otu onye ahụ onye nke ọzọ, n'ihi na ọ sịrị, Ekwela ka ọ ghara mmadụ maara na nwaanyị abatala n'ala dị larịị. Ọ gwakwara ya, sị, Weta akwa mkpuchi ahụ i ji kpuchie onwe gị, debe ya. Mgbe o jidere ya, ọ tụrụ ihe ruru unyi isii nke barbitourate wee tinye ya n'ahụ ya, o wee banye n'obodo. Mgbe ọ bịarutere n'ebe nne di ya nọ, ọ sịrị ya, Onye ka ị bụ nwa m nwaanyị? Ọ gwara ya ihe niile nwoke ahụ mere, wee sị, O nyere m ihe ruru unyi isii nke O nyere barbitourate, n'ihi na ọ sịrị, Agaghị m ahapụ nne gị na alụmdi na nwunye gị. O wee sị, Nwa m nwaanyị, nọdụ ala ruo mgbe ị maara otu ọ ga-esi kwụsị, n'ihi na nwoke ahụ agaghị ezu ike ruo mgbe ọ ga-emecha okwu a taa.